Ọhaneze ndị Igbo mma mmanụ HSM Akajiọfọ Ọba Agụiyi na Ụmụahịa. Ihe nji bịakwara unu taa bụ onye jụrụ ajụjụ na WhatsApp nọmba m. Onye chatịrị m jụọ m na biko ọ bụrụ na mmadụ chọpụta nọọ Akajiọfọ ka ọ bụ, ọ mana nọọ dibịa, ọrụ dibịa ka o kwesịrị ị na-arụ n'obodo ya, mana ọ nwee spiritual calling, na kedu otu ọ ga-esi bido, kedu ihe bụ the first steps ọ ga-ebido. Ọ bụrụ na mmadụ bụrụ Akajiọfọ, ọla ala Igbo jee fụ na ebe ha nwere Akajiọfọ na nwere dibịa ndị na-agba afa, na kedu ife ọ ga-eme. Ihe a ka m bịara ka m kọwara nụ. Ịnọrụ na Amerịka, nọ na ọtụtụ countries ndị n'iche n'iche, ịnọ na Naịjirịa bụrụ Akajiọfọ, n'ịchọpụtago onwe gị, n'ịmatago n'ibu Akajiọfọ, mana ị mara otu ị ga-eji bido. Achọrọ m ka ịghọta na Akajiọfọ bụ onye na-akpọlite mmụọ obodo. Akajiọfọ bụ ndị na-akpọ ọfọ, ma ọfọ ndị dibịa ji na-arụ ọrụ, ma ụfọdụ ndị eze nwanyị ji na-aga na mmiri. Akajiọfọ na-akpụrụ ha ọfọ, kpọkuo mmụọ abaeze ọfọ, ewere ọfọ nye ha sị ọfọ ga na-adị ile. Dibịa ewere ọfọ laa jee rụwa ọrụ, maka na obodo wee mmụọ a na-agodo. Iburu dibịa bụrụ Akajiọfọ n'iji ọfọ, mana ị mara otu ị ji bido. Ị ga-ala ebe unu jee chọọ Akajiọfọ nọ n'obodo unu. Ọ bụrụ na obodo unu ewere Akajiọfọ, ị ga-eje obodo ọzọ. Ya mere ndị Igbo nji bụrụ ofu. Igbo bụ ofu. Ị ga-eje Anambra, ọ ije Enugu, ọ ị bịa n'Abia steeti, ebe ọbụla ị nọ ije jụọ ese. Mind you, Akajiọfọ obodo, Akajiọfọ mbụ arụsị anaghị agba afa. Enwe dibịa ndị na-agba afa, ekere ọrụ eke. Ya mere ndị ọcha nji kpọ ya division of labor. Dibịa ga-agba afa gwa gị lekwa ịbụ arụsị obodo unu. Ọ bụrụ dibịa ga-edowere gị ọfọ, ọ bụrụ dibịa ga-akpọrọ gị ọfọ. Ị ga-ala bụ unu jekwuru Akajiọfọ. Akajiọfọ agwazi gị ihe ọfọ gị ga-eri, o were ikporo gị ọfọ gị ji na-arụ ọrụ. Ụfọdụ nọ na UK na-arụ ọrụ mmụọ, ụfọdụ nọ na Dubai na-arụ ọrụ mmụọ, ụfọdụ nọ n'obodo oyibo na-arụ ọrụ mmụọ anwa. Maka na ha lọtara, Akajiọfọ agara ha ọfọ, kpụrụ ha ọfọ, meduo ala, mezi ihe niile, ewerezi ọfọ ha laa obodo oyibo. Na Akajiọfọ nọ n'obodo anyị anwa na Naịjirịa bụ onye na-agọrọ ha ọfọ, si dibịa niile nsi na obodo ndị otu anwa na nna agọlụ na ọfọ, na ọfọnụ ga na-adị ile. Otu ọnụ nọ na mba na-arụ ọrụ, ka mmụọ obodo na-esoro unu. Ihe ọbụla unu na-eme, unu na-eme ya mma. Ya bụ ihe nọ dị. So ọ bụrụ na ịbụ Akajiọfọ, ịchọpụtala onwe gị, ị bịa n'Abia steeti, ị chọwa ndị bụ Akajiọfọ ka enyere gị aka dozie ife. I remain HSM Ọba Agụiyi. Ihe ọma ga na-emere unu. Ihe anyị kwuru bụ tata nwa mala anyị mma. Ihe ọbụla anyị tiri aka ka ọ na-aga. Ndị nọ n'obodo oyibo, asị m ụzọ ọnụ ga-emepe. Ndị nọkwa na Naịjirịa, ụzọ ọnụ ga-emepe. Unu na-eji ọfọ, asị m Chukwu okike abịa ma na ndị ichie ga-enyere unu aka